mana o nwee okwu a na-ekwu a sị na nwoke ga-echenji onwe ya ka o wee kipuo nwaanyị na ọnya bụ na ọ bụrụ ya n'anya iwe ndị ọzọ ọ na-eme na ọ bara uru ịghọtago wee sị na ọ dịkwa mma ịghọtago mana ibe ntị ka anyị tinye uche na ya bụ ọ bụrụ na nwoke bụ ezigbo mmadụ kedụzi ibe ọ na-echenjiri onwe ya ịmara na o chenji onwe ya na ọ na-azị eme exist na ya bụ relationship ịghọtago okwu ma wee bụrụ ọ kara mma na bana abụ chenjiri onwe nke onye na-eme ọ ma na ọ nara emetie o chenji onwe ka o wee kipuo nke onye nke ọzọ ịghọtago maka na ọ aka mma na ọ bụ onye ichenji onwe ya ọ dụrọkwa nke ọbachala ịghọtago maka onye ghara echenji nke nwaanyị ọ bụrụ ya ga-eme nke nwaanyị ka ọ nọrụ ọkụ uche anyị dị ya onye chọọ ịnọnụ ga-anọ ịghọtago as long as na nke nwoke na-eme ozugbo omume abụrọ m ihe ọ ga-eji wee chenji onwe ka o wee kipuo nke nwaanyị ịghọtago ọ ka mma na bana abụ chenjiri onwebe